Oye, lleva angbe. Barengbe. Oye, lleva mboko. Ugbu a ka ndị Igbo na-agbachi mgba abalị abụọ agachara awada iji ka abịa gbagbachi mgba. Oje jeba nkpe. Soje obrutu ntoye. Ibo bisi ntoye, akpa ntoye. Oke nnachi ntoye, eze agwụ na ọkwara agwụ ntoye. Oye jeba mboko. Komenye. O aga ka anyị na-eme kwa afọ anyị na-eme afọ hara afọ. Ọ na-eme okpoza awada abana abụọ okpozara awada Igbo mobrutu ndị onji ekpe bịa arụ wewepụta akwa ikondo chụọ ya aja. Ugbu a tupu ya na-aga n'ihu akwa ikondo achụ aja ama achụ aja n'ala ogo ikwuru ogo nke a arụ ebido n'ike eji imekwa nke amara ebe a ka a nọkpu Godwin ka a na-ide ya ukwu His Majesty Glory of Ndụ o na-akwagharị akwara ya gaa kọtụ nka akwara ya gaa kọtụ nka ọ dị mmeri ụzọ anọ nke ka mmadụ memeri ọhụụ ogbu agụ onye si ya na-emebi arụ mebie ya isi chọrọ imebi ihe dị nsọ na arụ mebie onye ọzọ. Ali oge Igbo aja ama igburu ukwu n'udu nkwuwu mmadụ adụ dị eri agbachiwene mgbala ahụ eto osim eto akụma agwụ ete akụma n'ubi osum n'ubi a niile tọrọ ntọala ya nụọ ọgụ n'ebe a nụta ihe ọma onye si ya na-achọ imebi ihe ọma ya o were ala sere mmiri ka mmanya ọkụ ndị nwe ndị na-enye ọgwụ gakwara mmanya mmiri nchewe oge a ile ihe a na-achụgharị ụmụ arụ ihe ekwe soje jebaba kpukpuru mkpa oye bankpe baribo oye jeba mboko ovi ekwu Igbo ya agbachiwe na mgbala onye si ya na ya chọrọ imerụ ala imerụ ya jeba kpukpuru mkpe
Happy man. n'ụzọ omenala anyị esi ya na-emebikwa ala Igbo mebi ali arụ mebi onye ọzọ enwe ndị na-enye o were emepụtara anyị isiokwu oye jebe akpụkpụrụ mkpe Agora ele mesmo, ele mesmo com água. Tá batia bali. Já banco. Bali go, já banco. Você puxa. Tá bom, lá já de. Não ziwe. Não. Ele jo bumaro abaga ekwe. Watra ya ba ekwe. Na o mera na aji mana ko ocho. Tara, ndewo. Empotano. Soje jeba nkpe. Bari nkpe. Soye yebo mboko. Yeba akwu ikondo. Awu mgbe bekee bịara alia. Asi attest wo me wo si 750 years. Ka akwu ikondo anọwara n'ebe a. Akwa na abo ikondo eji were ekwe bịa n'arụ. Akụma n'obi. Toye! O bụrụ sun toye. Igbo misi toye. Akwa toye. Oke nnachi toye. Igbo mbọkọ. Komenye. Akwa ikondo ịma agba nkwụ dị n'arụ o metara buru eji polis na amị na-achụgharị ụmụ arụ ndị gara kọt izu taa bụ ha abalị 6 ajụghị ma wee rie na nri a na-achụgharịwo agụ ha sa na-achụgharịwo bụ agụ nke a ma achụgharị ndị na-achụgharịwo desi na-anapụ mmadụ ihe onwe were enye onye ọdọ agụ nke a ma anapụ onye nke ya ụmụ arụ oke Igbo ndị tiri aka na ihe gbasara eze arụ wepụ akawo ma ọ bụ na ndụwa odi mkpirisi ndị iche arụ ma arụ ọrụ ebe nkeji ya onye agbaghị ọsọ achịkwa ọfa achịkwa ya ihe nọ bụ ndụ onye nta ndụ azụ ndị mmiri aga ka anyị na-eme kwa afọ ya na-eme afọ hara afọ ndụ anyị ndụ ụmụ arụ ndị ụmụ Igbo misiri ndị ụmụ eze ahụ na ọkwara ahụ ilekwa ya ọzọ katara kwuru mgbe ọ nọla ya onye were aka gbuo onwe anyị ndị egburu ya ndị mmụọ riri uru ihe dị m ohu afọ na 7 bekee na-ekwe 27 years ntụwara aja na ikondo akwa ikondo asa eze Igbo m isii eze ekpo onu n'arụ
ana ihe mmadụ ihe ọ ruo na mgbe a ga-achụ aja eze ga-achụ aja onye si akwa eze Igbo misi ya ọ bịa chụọ na aja ọ bụghị ya jeba kpụkpụrụ mkpe ndị anwụọ Basi. Bịa. ewu ahụ Okoro totewo. Ewu sto wa nga nga totewo. Igbo misi ntoye oke nnachi ntoye eze agwụ na ọkwụrụ agwụ ntoye Igbo erighị agụ nyere awụrụ ya ntoye oke Igbo ntoye toye oye yebọbọ mbọkọ ọbara ewu nke a Soye, oye, bar kúkúrú pẹ. Ile kwa mayo. Kwa mayo. Ha? Kwa mayo pata do ba mayo. Mayo. Basi. Nada. Aí na azul já papai. Azul é bem bom. Não é bom cambiar. Tua mãe me ligou.
anyị na-agbachi mgbala taa ọ bụ wee fe arụ mana ivu akwụkwọ ma ebe niile ụna ha afụ m ebe ọ dị ukwuu ọ bụ wee fe arụ oke Igbo anyị na-emezi emezi taa mgbachi mgbala Ibom etiti anyị na-emezi ọ na-aga n'anya n'anya ị ga-abụ ezi Ibom isii o melara anya omenala ọ chọọla ọfọ egbuola egwu emezuola omenala niile agaziela go kwesịrị biko Adamazi TV anyị na-ekele unu agbalị ndewo unu Oje jebaba mkpe jeba mkpe soye oburu sun toye akuma nubi ntoye oke na chi ntoye agwu ilo obia ntoye Ibom isi ntoye akpa ntoye eze agwụ n'ọkwara agwụ ntoye mbọkọ kọmenye ịkanda iwere ọkati Let's
Soye, oye jaba nkpe. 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 Soye, Obrahimo oye jaba mboko. DJ Kuibo, Aliogi Bo, Ajama. Ewe anji tuaja. Chicago mena alasani. Anyị na-ekelekwa inyo mụrụ m ejibe tababa n'isi ya wee dịghị ndị aṅụghị mmiri bụnụba na steeti anyị ka anyị nọ n'ebe agọgbọ ọfọ orughị awa ole anyị gọrọ ọfọ asị na atọ ha nawo na kọt anyị na-egbe ebere ugobere nke si ibe ebekwa onye na-achụgharị ụmụ arụ tebere o ọ zakatara kpụrụ mgbe ọla ọgba ya nekwa mmanya ilekwa oge ala ede anya onye na-achụ anyị chụọ ya kumike so ye oye ba kpukuru mpe so I chitram slippers Come on. Obie Kuibo. Ile kuoga chewa. Ndo yenta ndo azendo mmiri ndo ebo. Ndo mibo bụ na ono. Ụmụ arụ. Ọ bụ na ọ metụrụ aka, ọ dịrị wona. Otu esi anyị anaghị ebi ya anaghị ebikwa ya n'ezinụlọ. Yaba kukuru mkwe. Good. Soje jeba mkpe. Mkpe. Soje jeba mboko. Ọba si ekpe. Ilekwe. Ohela. Ilewa ala Igbo mchewe. Chewe ala Igbo m isii, chewe ala arụ. Ihe omenala anyị. Taa ka agbachiri mgbala. Aga agbachibana. Okposo awada. Abana bụ ekposara awada Igbo ma agbachie mgbala. Aya bụ ike je. Ibido na. Mboko oribo. Jeba kukuru mkpe. Soye. Soye.
Soye, oye yeba mboko. Mboko. Come here. O Akwikondo. Odega go barofo. Umuruma gara court. Abure ezinulo ga court. Eworo ga tuchie na state CID. Taba n'isi ya. Umuruma erigi ndi wo ga court n'ụtụtụ. Yoma ndaru merewo bi wuro gati na detention. Anyị na-ekele ihe okwa nka anyị ma. Ọ sekatara kporo. Ọ na-eme okpoza awada abana abụ okpozara awada ibumogrutu. Agbachie mgbala. Akwikondo apụta. Nwanne echi bụ na avụ Igbo m Igbo m. Idu Igbo m. Ilekwe. Idu Igbo m isi. Anyị ga-aga gbapa awada chere amụze. O menala anyị. Osi ọma awụ na ya o were ala zere mmiri. Ihe Akwikondo. Ya Ikondo niile. Zana esi na-esi n'ọnụma pụta. Uche okwu esi ihe o. Anyị nọ ndụ onye ukwu ndụ onye nta. Ndị azị ndụ mmiri. Ndị ebu n'anya. O metara buru. Isi chọrọ imebi omenala arụ. Gịsị na chọrọ ndụ chọrọ imebi arụ nke a. Arụ mebi onye ọbụ. Gịsị na ị na-aza ezi Igbo ma isi asaghị n'ụlọ nna gị ga-abute nna gị awute ya. Gịsị na-aza ya o were ala zere mmiri. O sekatara kpuru. Ya na-agọrọ ya ọfọma onye chọrọ imebi arụ. Onye chọrọ imebi ọdịnarụ na arụ. Ya anaghị agọrọ ya ọfọma. Ọ sị na ebu na-esi Igbo m isi ya ọpụta. Ya ọbịa gọọ ọfọ na Akwikondo. Ya ọbịa gọọ ọfọ na ali. Kpụrụ mgbe. Onye si ya na-emebi arụ imebie. Gị na-achọ ịza ava nna ya asa gị ndị iche gbuo onye ọbụla. So oye kpụpụrụ mkpe. Akwikondo ilekwe. Yes. Miracle onye. Miracle wins. So oye jeba mkpe kachi anya gị. Jeba ekpe. Jeba mkpe. So Mboko. Come here. Ete kukup. Usare. So oye ba ngbe. Wa, ipe. Bare ngbe. Bare ngbe. So oye ba mboko. Come here. Guzo. Ano. Mbako bi ekpe. Oye ba mboko. Come here. So, yeah, good information. Hey, ma. Na Wednesday, I ain't got a court. Na Aba. Then we're 6 Helios. That's the police. There are Walenda and also no court. Drew
ruo ga area command na Aba. So Chineke gi aka. I'm out of 26 or 27 names ha go mara isoto ruo ga Umuahia lọkụ ụzọ na steeti anyị na ha agba mba aga ụzọ apụta site na amara Chineke ugbu a lọya anyị na-akpọ m na-ekwuru m na ha grant ya na wobel ihe anyị wowu soon come back. Abanisi ka one of na cell unso Chineke mere court grant na wo bell so grant na ime process one hal yeba kpukuru mpa Baribo, soje, baribo, jaban boko. Come ekpe. Ni be penti. O ma kana we de wo kwa. Awo de be akam. Awo de be akam. Awo onye be akam ta. Onye onse. Nne mekwa kwini bom no ya na ngba ka ya resi nya ni te no no. Na awo meeting woga na cabinet. Batara ekpo ibom. No bo na ekpo ibom. No wo imi ibom mmadụ atọ pụtara sị na ebe mekwu ga-abịa azụ okwu ekpo ibom na cabinet woko. Na ọ na-eme ka mma na m awụkwa gị eze ekpo ibom ebe m abụọ ya ndị ọchụ na ọ ma anọchukwu. Ndị metụrụ a na-eyi ya si na awụ maazị Ngwegbu eze Ebonyi na ọya dịrị ụzọ. Nse ga-akpọrọ Ngwegbu na John ose na nkole usoro ekpo ibom ga-adị onye gara idu ekpo mmemme ya arrest. Na onye ọbụla bịakwachi ekpo ma m amaghị anya ibom onye mbụ kabinet m onye mbụ arị m onye ọbụla eze ekpo ibom mmemme onye ha arrest. Na ese ekpokwa ngwu ya abaghị ụlọ no ibom anaghị ya onwe kabinet ọ na-etufu ekpo ibom ya tinye ewe gbaa n'ụlọ nke ya n'oge ibom nke a na ọ tara aka akwụkwọ ụmụ onye ọbụla tupu na kabinet a wee ga-ejidekwa onwe ya ka Usé coronando jueces, Oye, para que eso. Okoro. Yo te puse la guerra. A ella le fue a cantar. Ebuteri we
chọrọ ịjụtụ ka ajụ biko nwanna biko tụ ihe a na-emetụ taa ndị a ga-ezabụ ya ọnụ taa bụ mgbachi gbala Igbo ọ na-eme okpoza awada mgbe gbachie abalị abụọ taa mgbachi gbala Igbo si obi nwa mmụọ ụzọ meji nọkwa na mba taa na-arụsị mmadụ na mba kwesịrị ịrụ ọrụ ebe ọdụ ọdị nsị mba na mma na be vishia taa yes ndị atụ ozi iwe ka izi ụmụnne gị ma ndị nọ n'obodo oyibo ma ndị nọ na Lagos ma ndị nọ different places onwe ọrụ mma ekwu ọbụ onye na-amaghị ekpe na ọsaba mara ekpe saba bụ nwanne bụ nwoke ịmaghị ekpe ịmaghị ekpe ndewo